Ramokwe TV inanya ifuna yabo nukuda de High Chief Eugene Nwachiene na evutegozia na Eastern Nigeria Medical Center agavia we na wanu be yabo Amachalla Obioma then the local government area of Enugu State. I said that the agent koma in our bat online in Aguaya Bishes and Aguaya Bin on Aguaya Bino. We are working day by day and they go more. Chief Eugene Nwachiene Ogbuefi ona anaze nke bazo gina bata Amokwe TV na Agwaya Bishesera na Agwaya Bino. We are here live. I hear Kulukane, I na show no dalo. Ompa ego mozo, ompa day by day. Ompa anune epuego. High Chief Eugene Nwachiene Ogbuefi nnukwu nwoke dị na Agwaya Bishesera na Agwaya Bino. Ego Muso day by day.
Chief Eugene Nwachiene nnukwu mmadụ Ogbuefi onye maka na Eastern Nigeria Medical Center were chibu na be ya now Amachalla Obioma and as Nike can give you more updates on how the burial is going to be. I show them, okay, so like I know more with TV, na share video, na agwa ya be share so na agwa ya be no emkwe mmemme nwere na abia imeka ekpotura more with TV. Na se gidalo, isi ranyi. Nga fu big so ni ha na eme, big. So onye ọbụla na-apụzi na the convoy na-akwado ịpụ one after the other.